Kedu nji eme? Aji ezu ori. Ha? Aji ezu ori. Kedu nji moto eme? Aji ezu ori. Na-aga n'ihu ya. Moto akụrụ nji eje ori. Ka taa m nji eje ori ya. Ana nwaanyị akọwa na di ya na ọ ma na di ya na-ezu ori. Ha? Yes sir. Okay. Nwunye gị ọma na ị na-ezu ori? Ọma ọkwa na m na-ezu ori sir. Kwesịrị ịma na di gị bụ onye ori. Kwụsị okwu ike. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si na steeti Anambra wee nweta n'obodo Ifite Dunu nke nọ n'ime okpuru ọchịchị Dunu Kọfịa. Ọ bụrụ na unu chetara, o nwere ihe onyonyo anyị wetaburu unu ihe dịka mkpụrụ ụbọchị ise gara aga nke na-egosi ebe ndị ọrụ nchekwa ya bụ obodo Ifite Dunu nọ na ụlọ igwe ndị obodo ha wee na-egosi ọtụtụ ngwaọrụ nke ha nwetara ndị omekome bụ ndị ala dị mma, ndị na-aga ebe dị iche iche na mpaghara dị iche iche nke steeti Anambra na-agbaka ụlọ ndị mmadụ ma ụlọ ahịa ndị mmadụ ngwaọrụ ha ji wee na-arụ ya bụ ọrụ. Ihe onyonyo nke ị na-ahụ n'iru ebe a bụ otu onye n'ime ndị otu ahụ ji ngwaọrụ ahụ niile anyị kiriri n'ihe onyonyo nke ahụ ụbọchị ahụ. Otu onye n'ime ndị otu ahụ ji ya bụ ngwaọrụ wee na-ezu ori. Dịka anyị si wee nụ na ya bụ ihe onyonyo n'ọnụ ya bụ nwa ikorobịa, ọ na-akọwa na ha dị mmadụ 6 n'ime ya bụ otu wee na-ezu ori ahụ. O wee sịkwanụ na ya bụ otu ezuola ori na steeti Anambra ihe ruru afọ 8, mana ọ ka bụ n'afọ gara aga ka ya onwe ya sonyere ha wee zuo ori. Ha gosikwara na ụgbọala nke ha ji ezu ya bụ ori na-abụ ebe ọbụla ha gbakara ụzọ mmadụ maọbụ ụlọ maọbụkwanụ ụlọ ahịa mmadụ, ebukọrọ ihe niile nọ na ya bụ ụlọ ma tinye na ya bụ ụgbọala. Otu onye n'ime ya bụ otu bụ onye nke nwekwanụ ya bụ ụgbọala, anyị ahụghị ya na ya bụ ihe onyonyo, mana dịka anyị siri wee nụ aha ya, ọ na-adị m ka ọ bụ ya bụ onye isi ndị ya bụ otu ndị omekome. Maka na onye ọ dịka onye ndị ọrụ nchekwa bụ ụzọ wee nweta bụ nwunye ya. Mgbe ha na-agba nwunye ya ajụjụ ọnụ, ha si ya, ịmakwa na di gị na-ezu ori? Ọ sị na ya ma. Asị ya, ịmakwa na di gị na-ezu ori? Ọ sị na ya ma na di ya na-ezu ori, mana o kweela ya nkwa na ọ ga-akwụsị ya, mana ọ sị na ka ya tikote ego, ka ya jikọọ ego ọnụ wee chi ihe oge amam ihe ọ kọrọ akọ ebe ahụ. Mgbe a jụkwara na ya, kedu ebe di gị nọ ugbu a, kedu ka a ga-esi enweta ya, ọ sị na mgbe ya na-apụta na di ya nọ n'ụlọ. Anyị wee na-ele n'anya na ya bụ ihe onyonyo ka anyị mara ma anyị ga-ahụ mgbe e jiderele ya bụ nwa amadi, mana ihe anyị ka hụrụ bụ ụgbọala ya bụ bọs nke ha ji wee na-agagharị wee na-akwakọrọ ngwongwo ndị mmadụ ebe ọbụla ha gbakara ụzọ na ụlọ ahịa ndị mmadụ, ha ji wee na-akwara ngwa ahịa ndị mmadụ. Ya bụ nwa ikorobịa onye nke ị na-ahụ n'ihe onyonyo a kọwakwara na o nweghị ihe jikọrọ ha na ehihie na ya bụ ori nke ha na-ezu, na ọ na-abụ n'ime abalị ihe dịka elekere 1, elekere 2 nke ime abalị ka ha na-eji aga ya bụ ori. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'obodo Ifite Dunu nke nọ n'ime okpuru ọchịchị Dunu Kọfịa n'ime steeti Anambra. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Bịa nwoke m, kedu afa gị? Onye ebe? Onye ebe steeti. Gịnị ka ị na-arụ? Ana m anya moto na-ezukọ ori. Ị ma nwaanyị a? Ama m asị nwunye akpị. Kedu ezigbo afa di ya? Chukwuemeka. Unu na di ya, kedu unu na di ya na-eme? Nna di ya na-esoji na-ezu ori. Kedu ụdị olu unu na-ezu? Ịkpaka shop. Shop akpaka na-abata ete na nke ọga ya na electronics and the phones and phone accessories ma power bank. Kedu ndị ji edi aja akpaka dị shop zuo ori? Ọ mụ na ndị otu akpị fama ndị otu ncha ma ọ dị ukwu ma stainless ma olu na ụdọji. Nwaanyị anọghị na-akụ di osu unu je? Osai. Kedu afa di ya? Chukwuemeka. Kedu ya na-etu ya? Akpị. Madam, kedu afa gị? Ha? Akwa ịma na di gị na-ezu ori? Akwa ịma na di gị na-ezu ori? Kedu afa di gị? Kedu ya na-etu ya? Iyi na-ekwu eme gị fọs?
Akwa mana digi na-ezu ori. Okay. Ka ebe unu bi? Kedu ka anyị isi eme nweta di gị? O send the go those here before? Kedu office ndị nọ na special squad if they do? They go criminal. Nna akwụnụ nwere egbe. Yes, sir. Kedu ebe unu na-use? Pump. Okay. So isi n'unu nwaje na bata na shop ọga ya baka ya. Bo ma TV, ma electronics in there, ma phones, ma power bank, ma rechargeable lights. So many things on there. Because you know she. Akuya? Ke moto unu jije? Hello 300. Moto onye? Boss, motor. Moto onye? Motor. Okay. How long has go in Anambra State as a whole? First go there less than 8 years now. Not last year come on so far. First go there more than 8 years. Last year I joined one of that group. Ebe a na-ele oyi na Ekago abata ete akwụnụ nwaje baka ya. I imagine and the sort of that. If they do ebe a na-ele mmanụ ma ebe a na-ele rice na-akụ Semeri church, Semeri Catholic Church, shop Nnamdi ọmanụ kwuo ndị nọ dị ya, shop arụ ogologo ebe a akwa ndị otu njekwa dị agbaka ya. Okay. Because your rice on the magana toy. If they do never appear. Yes, sir. Na shop nwoke man as market here. Na mbago yago. After First Bank bago. Uzo for this guy. Shop this guy in the market. Akwe mas market in there. Kedu ndị je dia? Ondo to aje. Jana kedu na mbago, jana kedu na mbaga. Yes, sir. Na shop is Zundu. Ebe market na mbaga. Yes, sir. So ị na-agwa iwe eziokwu. Eziokwu ka na-ekwu, sir. Ị ma na asị na ekwu eziokwu nwere onwe ya. Onwe emeghị force n'ihe na-ekwu. Onwe ebe force. Ori ọ dị mma. Ori adịrọ mma. Onye kunu je dị ori. Onye dị rusis ka anyị na-agụ. Kpọọ ha afa ofu. Udoji, Stainless, Olu, Odikpo, Chiedu, na Mụnwa Chibuike. Na onyekwa ọzọ? Akpị. Okay. Edisho ihe na-ekwu. Yes, sir. Special squad emeghị force. Ọgwụ eme force. Na gịnị ka ị na-agwa anyị? Eziokwu ka m na-ekwu n'ife m mere ka m na-ekwu. So nọ ife ime? Yes, sir. Akwụkwọ na anyị nke ime ka ị agwa anyị. Yes, sir. Anụ nwaanyị akọwa na di ya na ọ ma na di ya na-ezu ori. Yes, sir. Okay. Nwunye gị ọma na ị na-ezu ori? Ọma ọkwa na m na-ezu ori, sir. Okay. Thank you very much. So ị na-akọwara anyị na ụ na-eme gị all over Anambra State niile? Yes, sir. Ka ị time njeje dị ori? As on 12. Unu je ebini? Anyị nwere gị. Mgbe anyị jidere gị, akwa ha na-akpọ gị na phone n'akwụkwọ unu na-eje ori n'abalị ya? Yes, sir. Kedu ihe ha gwara gị mgbe a kpọọ gị? Na fa na-abịa. Ka unu mee gịnị? Ka anyị nwere gị ma eme gị movement tata. Movement of gịnị? Movement je zori yesterday. Emecha fa abịa nwozi. Sizie gị n'ụbọchị one? Si na akpọ fa na phone gwa fa na-ejide m. Si na tata ka ba abịa. Ndị na-ekwa anya bata mama fa ya abịa. Okay. So ana m ayọ gị asị biko. Onye kwuo eziokwu nwere onwe ya. Ka e ka isi fọrọ ndị special squad? Ọrụ fa ma mma. O nwere aghọ dị n'ime ọrụ anyị na-arụ? Ahụ adịrị n'ọka edozi obodo ka a na-eme. Ihe anyị na-ajụ gị ọ fim ka anyị na-eme? Ọbụkwa fim. Ka ọ kọntent ka anyị na-ekreti? Mba, ụdị kọntent adịrọ n'ife a na-eme. Ka ọ ime ka ị na-agwa? Ife mme ka a na-afa egosi. Ori izu akwa reb? Yes, sir. Madam, akwai mana ndị special squad na-ajụ gị ajụ? Akwai sị na ịma na dị gị onye ori? Kwụsị okwu ike. Ọ na-agwa gị na ọ ya akwụsị ya. Na-egene m ntị. Akwai mana dị gị onye ori? Ọ na-agwa gị na ọ ya akwụsị ya. Okay. Thank you very much. Akwụnye ndị akụnụ je na-abata ete Jesu. Yes, sir. Na anyị na ebe a. Kedu onye kọtụ ki akwụnụ nwa?
I want cotton. Huh? I want. Cut to king there. Yes, sir. At the shops. Yes, sir. You didn't need to kunu bogosi. Yes, sir. I will confirm all those things. Yes, sir. Not something soon as there. And they are recover where? Wabia. Gawebe ni. Gawebe ni. Ke moto ya? Ya moto akpe. Kedu unji eme? Aji ezori. Ha? Aji ezori. Kedu unji moto eme? Aji ezori. Na-aga n'ihu ya. Moto akụ nje ejori. Yes, sir. Ke time nje ejori ya? 12-1. Kedu ụdị olu unu na-ezugasị? Ịkpaka shop. Ịkpaka shop. Yes, sir. Ha? Yes, sir. Ịkpaka shop ndị mmadụ. Yes, sir. Yeah, this is the number of the motor. Ịkpaka shop ndị mmadụ. Yes, sir. Ka unu na-arụ. Yes, So n'ọnụ nwe je kpaka shop na Abatete. Yes, sir. Bịakwa na ifiteru na shop Nnamdị Ọmanụ. Bakasị ya ebuo ụda gịrị na-ele rice ma gara ọtọ ya kwunu nwa mere. Anyị nwa mere ya. Confirm. So ana m ekene ụmụ ifite na-ekene ndị be anyị niile ka ọkwa otu a. So moto akụ unu ji abịa oli. Yes, sir. Ha? Yes, sir. Kedu afọ onye isi unu? Ọdịkpo. Ọdịgbo. Akwa unu nwere egbe. Yes, sir. Ka egbe unu na-use. Pump action. Yes, sir. So ịdị chọọ ihe ị na-ekwu. Yes, sir. Kedu onye na-anya moto anya? Akpe. Kwụrụ ebe a. Kedu onye na-anya moto anya? Akpe. Akpị na anya ya? Yes, sir. Okay. And nwunye mana ọ na-ezu ori. Yes, sir. Nwunye gị mana ị na-ezu ori. Ọmarọ. Ị gwa ya na ị na-ezu ori. Yes, sir. Ana m ekene ndị be anyị. Ihe anyị na-emewa na-arụ na-afụ n'anya. We are not going back to sanitize and Anambra and Ifitedu na Anadunukọfịa and Ugbo. Anadunukọfịa say whole and ụmụnachi. Agbata obi onye nwe nwanne ya. And ụmụnya na ụmụdịọka. Anyị ncha niile wofu dị OAVG wofu na Anambra steeti na ana Igbo. Wee na-ayọ ndị na-afụta ọrụ anyị na-arụ ka egwuregwu ka anyị na-egwu ya, not joking. We are serious. Igwe Dr. Mekiru ụnọ gwara anyị jisike n'ihe anyị na-eme. N'ọchukwu nwee kwụ ụgwọ na ụmụ mmadụ na-akwụ ụgwọ n'ọchukwu. Imete mma osowe gị mete nje osowe gị. Onwe bụ onye ihe na-agwa anyị kịta onwe nke anyị bụchi gị ọnụ. Akwa ime ka ị na-ekwu. Kedu ihe i mere? Anyị bụ moto eje ori. Na-eje ori gịnị? Kedu ihe unu na-emegasị? Ori ịkpaka shop. Na-ebu ma rice ndị mmadụ ma generator ma many things ma ebe nwere a na-azụ anyị ma ebe a na-ere oyi. Akwa isi na-enyere anyị ka anyị jide ndị unu na-elesi ya. Enye aka ejide seva ncha. Thank you very much. Thank you very much. The buyers unu na-elesi akwa ịma. Ama m some of them. Some of them ndị nke a makwa. Okay. So biko ọ mụta ka eji abịa dị ochi. Ha bịara ochi na nke Nnamdị Ọmanụ kwuo. Jee na nke oke nwachi ke nwunye na-ele oyi ma fuel ọ nwa je bukọsị oyi ya na fuel ya niile ọ na-ele na shop ya. Ọ ndị a mere ya mụta ka ha jikwu bịa. This is the car. Ha na-agbara ya paint already because Peter Squad wee si no na ihe ọma ka anyị chọrọ na Nifte. Ya moto ndị ochie. Machine ha ji eme operate. This is the machine. Anyị na-ebudu ya kịta zone 13. One of my mens. I na-ebudu ya zone 13. This is the machine ha ji abịa ochi. 2 o'clock, 1 o'clock, 3:30. Ha ji ebu machine na monitor gasị ya. Gasị ebe dị iche iche. This is the motor. The machine. Haji Abioshi. The machine Haji Abioshi. I need to put your kata. I need to put your zone 13. Know the plate number. Our commander special squad. Agree, one of my team. This is the motor. Know the plate number. Enugu. Our motor on a chapel white color all before. But the Haji is the buba. Change the area color. Now body and paint. This is the vehicle. The boss Haji and park property in the mud. Never my rice. My pass motor in the mud and then a lawyer. This is the motor. Azuyemo number. Azuyemo number. I'm going about the work. I'm in a good zone 13 right now because we are working with police. We don't work alone. Whatever SBT I'm with them, I'm whether to police direct. This is the SBT. Yeah, with the motor. Inside there. Our commander special squad agree on my team. I see nobody Ademma, Aniboy Ademma,
ihe exhibit anyị ka na-enweta n'ime the moto ha ji ebe eju properties ndị mmadụ na-akpaka shop ndị mmadụ na-ebu their property ihe instrument anyị ka nweta n'ime ya wee na-asị na ihe ọma eme n'ala Igbo ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara n'etu anyị si eme ya deere ebumnuche gị etu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị na-eso eburu anyị sonye ekelekwa gị wee na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nakwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka inwe ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo ọ bụ na TikTok itikere m folo ma ta ọkụma Igbo ndị ọma njem ọnụ Igbo ndị nwe m ekelekwa m unu na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button ya mara gị mma ezigbo mmadụ udo dịrị unu